eke hiti ike iyi nkata ọgwụ arụsị agọrọ Chukwu ọhụrụ na ngwa ọrụ ọgwụ ọ na 4 days ọrụ ha ọrụ come I give your money back. It is time for you to go ọgwụ ahụ ka a marụ na ya alụ ọrụ in 4 days. A na-ekwu ochie ọfụ a na-eme unu na-ebe akwa na arestịrị akwa anya mmiri akọbụghị unu n'anya amaburu agba na-eke hit ngwa increase tempo do re mi fa sol la ti do mi re do fa sol la ti do. Increase tempo of akwa unu na-ebe unafu bodi ife. This is just the beginning. We ought to go. Unu mmadụ Chukwu aka n'ihu. Unu kpara ebe isi efu. Ebilie n'iwe. Iwe ebiligo. We ought to go. This is the days of reckoning. This is the judgment day. N'anya ụka ọ na-eme. Kpọọnụ Fada Angelo na-egbu. Senior, nya dewe nya chọọ more grammar. Nya dewe more letter. Ịghọtago ịma na nye nwawo expert n'ide leta. Ịghọtago amamife gọọmenti anyị eji wee kpọọ mee ihe Minister for Information. Bebe na akwa ọgajiki amamife ka na-eme ịnọrụ n'Okongwu dibịa mee egwu one fast guy karịa Okongwu dibịa egosi gowu how smart ọ ka wee do nwụnahụ ghara ujewara na-akpana n'ụzọ Kotonu ngụnwa ka nọrọ ka na-akọ ọnụ na comment section ka na-achọ breaking news ihe enyere ebe akwa ihe rie nwe nwa ọsọ jewara nekwe ke hit na-eburugo yo moto abatakwu n'Ọkịja ịma na abịa Ọkịja abịago Ọkịja akụ na-alata ugo obi adada we are still waiting nke ndị aka ji ofe anọ n'Ọkịja na-ebugharị ozu mmadụ na-agba mmadụ akwụkwọ anyhow na-etretin na ya egbu mmadụ na-egbuo mmadụ ogbuo ọdọkọrọ dị ho family ịghọtago kịta wụta ime ezeke udene ya eji wee kwuo onye chinere ya ọzọ. The time is now. Ono ka na-eti mkpu nke akwa ọ na-ebe akwa everyday si je arrest ya ndị pastor si je arrest ya ndị prophet si je arrest ya ndị ụkọchukwu na ndị fada. Ono ka na-ebechu akwa mbechu ịghọtago ono ka na-ebechu akwa mbechu ekeghị iti ejebe n'ọka nkata ọgwụ iyi ka iyi alụsị agọrọ Chukwu ọkwa 4 days experiment. He may not even need to stay up to 4 days in ọka for magic iji wee mee ịghọtago na aghọtago ife a na-ekwu. Anụkwo na-ebuje mba akwa ụbọchị ụka ahụ amụghị how correct that news bụ. I heard that na papa akwa na-ebuje ya ụbọchị ụka ịghọtago. Unu kpara ebe ewu si efu unu megidere ife unu emerụghị ife n'oke unu wee cross boundary. Unu na-asị na mmehie nke imerụ megide mmụọ nsọ enweghị mgbagharụ. Unu kwuwachara ọnụ wee nọlụ ife na-emebi ya n'okpuru anya ụnụ ka ife na-emebi. Unu nọlụ ife na-emebi ife na-emebi unu fụ ebe mmiri si wee ba n'opi ụgbọgụrụ unu kpuchie ihe na-esere okwu elu n'elu ka o wee wụ na aka ife nwa na-akọ. Ịghọtara? The gods are wise after all. The gods are wise. This is the time aya ahụcha afịfịa from ọka. Ịghọtago? This is the time aya ahụcha afịfịa from ọka. Ekeghị ite ejebe n'ọka ọ sị ịda aba mba agwago m arụsị ego bata Anambra steeti bata ebe na ebebe nna ya na ịmalụ na ịkara aka bata ebe na ebe nna ya. Uchenna egwu atụ sị na a working government is nobody's mate. Bata ebe na ebebe nna ya bụrụ arụsị mkpo wee bata ebe na ebe. Ịghọtago ka Soludo gosiri na ma arụsị mkpo ma ya gwọm n'ime bata bụ ya nọrọ na aba mba. Ịghọtago jiki ka nọrọ na-aba agba n'ọsọ enyere ụlọ taịm bụ unu welu night bus wee gbafuo ụfọdụ n'ime unu wechasị ya na garaji unu do enough iji wee lodu ma famili unu wee gba ọsọ unu nọrọ na-eme galadima. Ịghọtago onweghị onye nsịrị n'ọgwụkwara ife ọ na-eme ụnọ jee ebe ahụ iluo gọlọ ọnụ bataba. If you come back we will rejoice with you, we will be happy. Ịghọtana sọsọ ife anyị chọdebere uwu n'obodo anyị ga-adụrịrị mma ya ọdụghọ negotiable. Anambra ga-adụrịrị mma. Ịghọtago mata ya sị nọrọ you will be shocked. Nọrọ na-achagharị anya. Ịghọtago nọrọ na-achagharị anya ma ụmụ bandit anyị recruit chara nọrọ na-achagharị anya obere oge ọ ya emebifa n'anya.
n'obere oge ọ ga-eme ụva m n'anya ụfọdụ n'ime ụlọ ọ ga-eme ụlọ ụva m n'anya ọ ga-eme ụlọ ụva m n'anya mgbe this kind of movement ya abịa n'ogbenye ifife mere onwe ya ịghọtago na afere na ọnụ na-eme si arrest ya ndị fada si arrest ya ndị ụkọchukwu si arrest ya ndị bishọp until ya arrest ya ha you won't commend ndị na-alụ ọrụ for the one they have done ịghọtago you won't ndị dibịa na-eme alụ asọm na any of ndị a arrest go but ndị dibịa na-eme alụ si scrutinize ya ka adụcha ụlọọrụ ọdịnala ka fa na-alụ ndị na-eme alụ n'ime ha enwe ike kwụsị ime alụ ịfụchara ya ejide onye ntọ okere ọgwụ n'ugwu ọ pastọ nyere ihe ejide onye ohi okere ọgwụ n'obi ọ pastọ nyere ihe abọsụọ ebe ndị ntọ na-edebe mmadụ afọ ụdọ ọgwụ adọbara ebe ahụ ọta chukwu ka ịfụrụ dị ịfụchara ya n'anya ndị niile na-eme ife ọjọọ kpọrọ akpụ a na-acha achọ ọnwụ nke ejekwara afọ ụdọ ọgwụ dube nke ejidekwara afọ ọgwụ okelu ịfụchara ya ọ dị very clear n'anya gị mana ị mechiri ọnụ n'ọrụ na-atụ ụga n'ọrụ dịka ọrụ udo gachi na-alụ ifiruo n'ọnụ ụlọ ụka ka a ya eje nweta ndị ya wee jide ọrụ a na-alụ wee gaa n'iru esi m na ịhụ an accomplice na afrịsị n'ọnụ na Facebook chekwu na-echefuna na gọọmenti they are watching like eagle when they pounce on you afagowo sorry when they pounce on you afagowo sorry jee zara ọnụgụ ọ ife a na-akpụrụ fa ịnọlụ arrest họkwana ndị fada na ndị bishọp si alụ n'ọrụ maka onwedala onye ohi ijidere dọka ya akpa fụ na ife o ji wee chere onwe ya ewu baịbụl onwedala kampụ ndị ntọ abọstụl ruo ebe ahụ ọwụrụ n'okwu ahụ ọwụrụ n'ọhụrụ roziri ka ha ji wee mere ọtafa ịmachakwa eziokwu mana ịchọghị ikwu ya eji ime fada ụlọ egwu esi na rom wee debe leta maka ọ maka esi ede leta lakịrị substance zero from A to Z saying nothing, absolutely nothing rather than ịdapụ onwe ya ike as a servant of God you reduce go well to an advocate of the pagans ndị agbalochukwu anyị nwa akazi elu na preach gospel as a father you reduce go well to advocate of the atheist ndị amaghịchukwu they believe in God or if you reduce go well to their advocate ọnụ na-ekwuru fa or if you reduce go well to nke ha ekwuo na ikwu otu something wee back ha up to the point that no to the time of government bidoro ọrụ ije na-ebu ndị nwa dibịa gụnwapụta as an advocate of akwa that is the worst you have done. I have no personal thing against them that but for the sake of ọrụ a na-alụ afụgolunu ka ebe ọrụ ahụ si the job must go on ka e wee nwee ike hụ ata n'ebe ọ karịa etu ahụ